Bishop, good afternoon. Ihe mbụ gị bịa ebe a? Yes. Ee. Ị dị afọ ole? Anọ m 32. Ị nọ 32. Ị dịla ready nkwado ịlụ di? Yes. N'ala esh ịtụọ yes here ma ebutuo gị. Ee. Ị dịla nkwado ịlụ di? Ee. N'ala ala obi gị? Ee. Akwa ị ma na ihe ọbụla m mere ebe a ga-abara na social media niile m ga n'iru ma enweghị interview. Yes. Ee. Welie aka gị abụọ elu. Repeat after me. Ori pai pai. Ị sị gịnị? Repeat after me. Ori pai pai o. Holy pai pai. Ori pai yo yo. Holy pai yo yo. Lekwe m. Eh? Lekwe m. Lekwe m. Atara m ahụ na mmụọ taa ahụ na mmadụ. Atara m ahụ na mmụọ taa ahụ na mmadụ. Nye m di ka aka m. Nye m di ka aka m. Ihe m ka awụ nka. Ihe m ka awụ nka. Nka agadi nwaanyị, nka agadi nwoke. Nka agadi nwaanyị, nka agadi nwoke. Mmadụ ọbụla mere m Mmadụ ọbụla mere m ka ọ bịa ọlụlụ. Ọ bịala ọlụlụ. Mmadụ ọbụla mere m hello. Mmadụ ọbụla mere m hello. Ya tọkịrị ịba ịgha ọlụlụ. Ya tọkịrị ịba ịgha ọlụlụ. Ụta m si kwuo ya. Ụta m si kwuo ya. Lekwa ara m. Lekwa ara m. Ara m pere mpe. Ara m pere mpe. Bubi ya ka o vu ivu n'aka onye ahụ. Bubi ya vu ivu n'aka onye ahụ. Oripayo. Oripayo. O setiele. O setiele. O subirile. O subirila. Lekwe m lekwe m. Lekwe m lekwe m. Ụbọchị taa. Ụbọchị taa. Ama m sị awụ m agadi nwaanyị baby. Ama m sị awụ m agadi nwaanyị baby. Ama m sị agbarụle m n'ime sugar mommy. Ama sị agbarụle m n'ime sugar mommy. Awụ m sugar mommy kara aka. Awụ m sugar mommy kara aka. 32. 32. Ọ sugar. Welie aka gị elu. 32 years ọ sugar mommy. Ee, ọ sugar mommy. Mee ka di m bịa. Bịa. Ya dewe camera ahụ n'ala gị ebili ọtọ gị lara m azụ. Mepee curtain ahụ. Mepecha curtain ahụ n'ọdị a. Mepecha curtain niile ahụ n'ọdị a. It's open. Yeah, it's open. Tọnụ azụ. Were reverse bịa. Bịa were phone gị. Jide phone ahụ n'aka gị. Jide ya n'aka gị. Achọ m that touch from you. Achọ m that touch from you. Achọrọ m imechitụ curtain, the shadow na-enye m nsogbu n'anya. Ị ga-emechi curtain, ọ curtain ka m ji ahụ gị ihu gị. Ọ curtain ka m ji ahụ gị ihu gị. Mepee eze gị. Ihe ndị enwechara n'aka wa ọfọ gịnị? N'aka m. Ee. Ihe ndị egbe jiri n'aka wụ net ọfọ ele ise ọfọ gịnị? Nke a dapụrụ, ọ dapụga small small, ọ pụwago, nke a pụchala. Achọghị m iji ike mee ya ka ọ hapụ imerụ m ahụ. Elee ihe iji see tattoo n'ike gị? Ọ enyi m nwoke na relationship m nọ before mere m ji see ya. E were tattoo see n'ike gị. Elee n'ike nga ị sere ọ n'ihu ọtọ gị ka ọ wụ n'azụ gị? Lap m abụọ. Ị jụrụ m ka m ji mata. Ama m na ị ga-ahụ ya. Ele nga m nọ ya. Dewe camera ahụ bilie ọtọ ka m mara otu m si hụrụ ya. Dewe camera ahụ bilie ọtọ ma mara otu m si hụ na ya. Ama m otu i si hụ ya na. Dewe camera bilie ọtọ. Ele nga tattoo nọ gị n'ụkwụ na m ji hụ ya. Ele nga tattoo nọ gị n'ụkwụ na m ji hụ ya. Something i sere seruo ya n'ebe ebe ọtụ gị nọ. Gị sị na ị mara m ga-ahụ. Ele ebe tattoo nọ gị n'ụkwụ ya m ji hụ ya na. Sorry. Ọ gị ka m jụga. Amakwala na ụta mmeghe gị ntafi m na-aba na mmụọ mbata na mmụọ ma abawa n'etiti ụkwụ gị baa ma na apata baa na ma na azụ mba mba nke ọbụla dị mma ma nọrọ nke ọbụla na-adị mma ma pụta. Ị masị m nwụrụ pastọ na aga esi na adị enta. Elee ihe iji see tattoo nga? Oh, onye mụ na ya na-eme relationship before mere m ji see ya. Ịma ụmụ nwoke, most of them, otu ha na-esi akpa agwa eme ha sị gị mee nke a, prove ya, ma ị prove ya, ọ dịzi as if you love ha ha. So ọ bụ ihe gara aga sha. Ga-ewere tattoo gaa see n'ebe ọtọ gị nọ. Ya nwa sịkwara ese. Ihe m na-ekwu gị na-ekwu, ichere m na-egwu egwu hia? Sorry. Chere m na-egwu egwu hia? Ana m ekwu maka gị nwa bịara nga ga ebe gwa m ya wasịkwara ese, meaning what? Ndo, Bishop. So i prove ole n'ụlọ ọvụ ego ole ka ọ kwụrụ n'isi gị? I prove ole love, bride price ego ole ka ọ kwụrụ n'isi gị iji were tattoo segide seruo ya n'ime ikpu? Ego ole ka a kwụrụ n'isi gị? Gbaghara o, ọ mistake. Ọ ihe love na cause, ewela iwe. Then ị nọrọla hia gwa ụmụ ụwa na m nọ hia hia na m hụrụ nụ dirty na ibili ọtọ. Just echiri m aka kpulie gị skirt elu from camera nga nwee gị aka mata na ihe nọ gị dị a. Sorry, ndo, ewela iwe, Bishop. Vutukwa na nwanne m nwoke, vutuo. Damn you, damn you. Onye wụ nwanne gị nwoke? Onye wụ nwanne gị nwoke? Nwa bingo nwụrụ anwụ. Onye wụ nwanne gị nwoke? Ọ ofu ụzọ ka anyị si agawa o. Ofu ụzọ ka anyị ji aga? Mụ bịara bịa dọrọ ya gị tattoo n'ike. Mba, mba, ewela Dan iwe. Ele ihe iji sị akpọga m nwanne gị nwoke, nwa bingo nwụrụ anwụ? Anyị na-ekwu ofu asụsụ. Damn you, damn you, damn you. Chineke agba gị ọkụ. Hụ bụ onye Benin bịara na-asụ asụsụ Igbo. Ndo. Bịa nọrọ ọdụ. Nwa agbọghọbịa werele tattoo sekashia n'ọtụ ya. Ma otu ị nọ na ịgbala akwụla mbụ? Iya. Ee? Mba. Ugbu isekasịrị ihe a na-ele otu ise clean ya. Enwe otu m si clean ya. Gị na onye ahụ ọ ka na-akpa? Mba. Ị mụrụ ya nwa? Mba. Ị dị 32 ka ihe ọ dị gị ka ọwụ ihe mere na nwoke alụbeghị, nwoke abịabeghị bịa gwa gị okwu ọlụlụ ruo ugbu a? Ee, because and mebiri m onye ọzọ accept since then. Mana ị na-arụ ọtọ enwebe onye ị merela accept since ahụ? Ee. Ok, ndị ahụ ịraghị ọtọ while ha awụghị enyi gị nwoke, ele ihe iji ewere onwe gị nye gị nwoke while ị ma na ele ọgụ ha ha na-araghị gị? Ka ihe mgbu your own gain benefit iji apịghị otele gị itu nwoke ebe ị bịara ịkọwara m na ewo ha akwụla, but ị na-enye nwoke ahụ gị while ị like ha and nye bụ onwe gị to man since ahụ? Ee, instead m ga-enye onye ọbụla na na mbụ gị bịa ebe a. Yes, Bishop. Hey, shut Yeah. up that on. Yes, listen. I don't laugh Okay. here. Ebe a wee ebe a na-achị ọchị. Ebe a Okay, wee ebe sir. a na-achị ọchị. Otu yiri onye bọịlịrị nga dọgburu n'ụwa gị mbụ. Don't come here ka ebe takoshigbe eze. Okay, Ebe a sir. wee ebe a na-achị ọchị, bịa nga gị dị focus. Gị dị focus. Adịghị ọtọ. Enweghị m mgbe ị bịara bịa sị m na m bịa were ara ṅụọ. Ị ga-abịa nga gị bịa na-atakoshigbe eze. Okay, sir. Kamgbe ị nọ na social media, ị ga-arịga ihe ị ga-arịga from live to live stream to live stream. Ị nọrọ n'ụta ga edere m na my handles m bịa ṅụrụta ara. Then gị bịa nga bịa hụ m bịa taga he ya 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 gị bịa jara m eze nwa bingo. Bishop, good afternoon, sir. Jide ekele gị, jide ekele gị. I'm sorry. Jide. Chineke lego onye onye bịara nga bịa bịa takụchiri m eze. Ọkwa mana ihe ọbụla m mere nga gabara na social media niile m gaa n'iru mewe gị interview. Ee. Dewe phone ahụ n'ala ga ebili ọtọ gị lara m azụ. Okay. Unu aga eji dọla azụ la azụ la azụ iche okwu chimotina bara nga abịa eju m ọdịgo mma ụla. Otu ọ dị iche ụmụ nwaanyị na-amụrụ mmadụ nwa na theatre na bingo. Bịa front ntakịrị. Ụkwụ gị ka ịkụkọta mechilata ụkwụ gị ahụ mechilata ụkwụ gị ahụ ụkwụ gị ka ịkụkọta gị ọnụ. Gịnị mere gị? Eh? O nweghị ihe mere m. Ị nwere ka ele gị? Mba, enweghị m ka ele. Enweghị ka ele gị. Iji ụmụ ole? Eji m ofu. Iji ofu? Ee. Tọnụ. Lewe anya front, lewe anya front, ati gwegwegwe. Lewe anya front, Chineke agba gị ọkụ. Mepetụ n'ụkwụ gị, ụkwụ gị ka ịrasịchara otu a. Eke kọva kacha. Mepete atisi, Chineke agba gị ọkụ atisi. Atisi. Asị m gị atisi egbe Chineke agba gị ọkụ. Atisi bụ heta ihe ntakịrị a. Ịma ihe wa atisi, atisi. Emegolu m atis na n'elu ya. Imere wita, that's imere atisi, ụkwụ gị adịkwa ụta. Atisi nwaanyị a. Okay, okay. Gịnị atisi? Hey! Atisi pụọ ya pụọ. M sị gị bọpe. Ọkwa akpụgharị atisi mkpuchi. Atisi. Atisi again. Attention. Ya were phone gị. Eish, face that place ị nọ na. Face ehe nọrọ otu ahụ. Nọrọ otu ahụ. Nọrọ otu ahụ. Iche onye rụrụ nga emeghe newspaper. Ịbọpụ ụkwụ nga niile emechicha rachicha rachicha enwedị nga breeze na-esi abata nga esi anyụ amamịrị nga niile akụchicha ege tọ na gị tọ nnọọ ka onye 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 dịbụ mgbe agbagha awilo. Nwa agbọghọbịa vu okwu close up close up bracket retired but not tired single mother. Nwa gịnị ka ị mụrụ? Nwoke. Ebe isi na wọchị m? France. Iwe onye ebe? Abụ m onye Enugu steeti. Ebe na Enugu? Nsụka. Ebe na Nsụka? Enugu Ezike. Onye tara gị ihe ọ kwụrụ ụgwọ isi gị iji mụọrịa nwa? Mba, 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 ọkwụ ụgwọ isi m. Onye tara gị ihe ọ kwụrụ ụgwọ isi gị iji mụọrịa nwa? Mba. But mgbe m mụziri nwa, eh? Ese? Mgbe m mụziri ya dị nwa, o jee kwụọ ụgwọ isi m, but ọ wọkụzi. Ị mụrụ ya nwa, ọ kwụ ụgwọ isi gị, gị bịa mụziere ya nwa, ya ga-akwụ ụgwọ isi gị. Ka ihe mere na elozi ya? Ihe mere na otu o si akpa agwa mụnwa alikecha m ya. Elee otu o si akpa gị agwa ị na-alike? Bishop, ọ naghị elede m anya. Ọ daghị ọ naghị asend m, as in ọ naghị eleji m anya. Listen, wepụ aka na ntị gị na listen, listen, listen now. Nwoke ịbọghere ụkwụ for how many years ka ịbọghere ụkwụ before ya atụwa gị ime? 3 years. Ịragidere nwoke mmadụ for 3 years, ị notice na ọ na-eleta gị, ọ na-eleji gị anya from that time ị bidoro na nwa ya ya eruo 3 years. Mba, Ruzie mgbe ọ Bishop. tụwa esh njụcha gị ajụjụ gị ga straight to the point. O ruzie mgbe o ruru 3 years ahụ ka ị bịaziri chọpụta na ọ na-eleta gị anya, Then gị gị mụọrọ ya nwa, abịazebe ịlụ gị. Sometimes ọ unu a na-ejide onwe unu n'agbụ. Ngwa, gaa n'iru. Elee reason merenụ? Elee ihe imere ba ọ na-eleta gị anya ka o ji nleta anya ọgwụ? Bishop, ihe mere bụ mgbe mụ na ya mata, that is, ọ na-eme ofu, ọ na-eleta m anya ofuma, so mụ nwee Elee feel. ihe imere by ọ na-eleta gị anya? Kọwara m with small point. Ọ bịa na-ebugharị different ụmụ nwanyị. Amụnwa achọbeghị m ịnwụ mmadụ ịbụ ahụ bunye m nnọọ ma nwụọ. Achọbeghị m ya. Ọ ihe mere m ji hapụ ya. Ị na-atụgide nwoke ashị because Ana m nleta anya, yes, nleta anya. Listen, nleta anya dị iche from nwoke ibugharị different ụmụ nwanyị. Ee. Listen, Ọ ibu the ọ word ibugharị ụmụ nwanyị, ọ ihe mere m ji hapụ ya. Iwe onye ashị. The word nleta anya dị iche. Mba, Bishop, akarịgo m ịtụ ashị. Anọzi m that level ịbịa na-atụ ashị. Ihe m na-agwa gị. Ịwa ọchịchala ya, ịwa ọchịchala ya kwa kwa izu ole ike ịwọchala ya, mana ịdị wicked. Come on, subscribe for that place. Sị subscribe ọ, Chineke agbaghị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agbaghị. Ịwa ọchịcha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị ọkụ.